ọ dị ma anyị na-anabatakwa unu tata bụ Wednesday na oche akparịta ụka nke anyị na unu ga-enwe tata. Taa bụ Wednesday, amarọ m afịfe a na-azụ taa, mana o nwekwa ike bụla afịa nkwọ, maybe because na ndị be anyị na-azụ nkwọ. Ọ dịzị anyị kasị na-azụ nkwọ everyday. Ọ dị mma, nnọọ Asọmpi Oziọma. Ife mụ unu ga-akpata ata bụ the 2023 ABS Oziọma Igbo Asọmpi Nkenke Edemede Igbo. Ya Igbo Short Story Competition. Ma asụ anya n'oyibo. Topic a dị ime mana taa ka anyị ga-anụ ya nwa. Ọ ga-amụ ya maka na onye ga-enyere m aka wee na ya nwa anọnyegolu m. Ọ Maazị Obi Nwoye bụ onye nhazi Oziọma Igbo. Maazị Obi Nwoye, anyị na-anabata gị n'oche Good Morning Anambra nke taa. Daalụ hinne. Bọsị taa ga-amara anyị mma. Amị. Daalụ. Dịka ịnụgolo ife anyị kwu na anyị ga-akpa bụ the 2023 ABS Oziọma Igbo Asọmpi Nkenke Edemede Igbo. Okay? Na ide ife n'Igbo debili ọ bụla a big story ikwesị ịkọ ịghọtago idebili dechala so that onye ọbụla fụrụ ya ọ malụgo ife ọpụta ịghọtago. So kedu Maazị Obi Nwoye, ị bụ onye nchịkọta Oziọma Igbo, kedu mgbe Oziọma Igbo a bidoro? Daalụ hinne. Oziọma Igbo ebidogokwana ihe dịka afọ 10 gara aga, oge m burusiri egwu wee si Enugu wee bata Anambra na 2013. Mana abịaruru ana Oluhonku Oziọma Igbo bụ sọsọ ọkpa ka o nwere mgbe ahụ. So ọ na-aga jegen. Ya mere na maka ndị mmadụ na-afụkarị ọsọsọ bụ ihe fere ufe. Ọhere ka n'afọ 4 gara aga ka Oziọma Igbo bịa ruo nku wee fepụtaba ndị mmadụ wee fụbazie ya. Ọ bụghị mgbe ahụ ka o bidogo na 2013 na-aga ije wee na-aga ije oluzie nku narị nọ gara aga wee bido febe. Kedu ebe ofe basigo? Ebe na ebe ka ofelugo jee? Oziọma Igbo dịka anyị si kwuo, iso na ebe non-governmental organization. Anyị na-akwalite asụsụ na omenala Igbo, mana ọkachasị asụsụ Igbo. Anyị na ndị Anambra dịka Oziọma Igbo bezi na Anambra steeti kịta wee na-agbatị aka ometa aka na ọma mbụzi so ihe Anambra steeti. Mana kịta ndị Anambra Ministry of Culture and Tourism mana Oziọma Igbo nọ. Ọ dị mma, ama m ife nji wee jụọ gị ebe ofebego maka ama na ekwuterekwa n'iti n'Igbo. Ọ bụrụ Oziọma Anambra, Oziọma Igbo. So ị ga-atụba anya na ebe niile, obodo niile na-asụ Igbo na Oziọma Igbo ga-efebasị ebe a. Ofebe Ebonyi, ofebe Enugu, feba Imo, feba Abia, feba Delta, and even some part of Rivers State, ebe ọbụla a na-asụ Igbo, ịghọtago, so that ọ bụrụ ife ekwu ka a na-eme. Nwambụ ji ije nke Igbo agba ọsọ na nwa bụ Obi Nwoye Omenigbo bụ nwa afọ Anambra steeti. A na-esi n'ụlọ mara mma wepụba n'ezi. Onye ka m ji wesị na Oziọma Igbo edegodo ude na Anambra, ode edo na mba, ọ bịa họọ ọnụ na mba gasị dị iche iche. O ebe a na-eje. Deme. Kedu ife kpalitere mmụọ gị ibido wee organize by this Oziọma Igbo? O nwee ife mfu ede na akụpe gị isi nọọsụ bakwa Igbo, gụbakwa Igbo, nọbakwa Igbo, debekwa Igbo, kpọkọgide m ya. Sogonude. Ọ dị mma, kedu ife kpalitere mmụọ gị apart from na asị na asụsụ Igbo na nwogo ndị grupu dị iche iche malitegolu ama na anyị nwee sụbakwa Igbo nke Peter Ejiofor, nwee ndị dị iche iche na-ebe gị ife a ga-eme ka wee dịshọ na asụsụ Igbo anarọ. Gị nwa kedu ife kpalitere mmụọ gị na nka? Ndị bụ anyị ụzọ gbapụ ọsọ a, ha dịka odogwu ọka nkụzi
Peter Ejiofor ya na asụakwa Igbo ude ha edebego tupu mụnwa wee pụta wee nwabanye n'ihe ha na-eme ihe ha na-eme balụ m ahụ bụ anyị kwalite asụsụ Igbo mana ka m batazi n'ihe ha na-eme mpụtakwazịa wupụta ihe anyị na-eme na ịkwalite asụsụ Igbo wepụta dịka ihe ederede dịka mụnwa bụ a Catholic by faith apụta n'ụlọ ụka nwere ike asị mmadụ biko bego ogugolo anyị ihe ọgụgụ a ọ sị ga-edere n'Igbo si ọ lachapụ ọsọ nsị hei anwụọna m etu a ka anyị esikwu onye bụ onye ukwu ụwa na-amị bụrụkwụdo okwu aka na-amaghị ejije ụmụ ahịa ihe ịsụbụ Igbo sụcha Igbo nwezi ebe edere ya ede weta esi gị gụọ ya lachapụ ọsọ na omekweme ma ọ bụ asị gị bịa dee ya ede esi na ihe edete n'ihe edezi edenye gị ego esi na ihe agụta n'ihe wee tie si na anya bụ nwa na-ama ọkwa ya na ọja anwụ ọ ka ya anwụkwa ya bụ ọnwụ ma o beso na sụ ya ọ ebe a ka mmụọ nọ wee bunye m uche sụ gụ nụ de sụba Igbo gụba Igbo nụba Igbo debe Igbo ị na-asụ ya asụ ị na-agụ ya agụ ị na-anị anị na-ada maka asụ niile ọbụla a na-asụ asụ n'ụwa nwere ngalaba ịnọ o ji aga kpọọ ya 4 facets ma ịgụọ ya n'oyibo 4 facets ngalaba ịnọ ọsụsụ ya ọgụgụ ya ọnụnụ ya na odidi ọha ịnọ na-agakọ ịmachido ịtọ anụ nwa na-ekwusọ sọbịa o meta ka ike agwụ ya ma nwụọ a na-asụ ya asụ ya na-agụ ya agụ na-ede ede sogonude otu afọ anyị si na-eme sogonude a n'ebe a kedu mbọ ị na-agba ka ma dịka isi wee were ego ife ọgụgụ n'ụlọ ụka wee mara anyị atụ ị na-eje na skuul kedu ụmụaka anyị na-agụsị akwụkwọ kedu ka Oziọma ga-asi elufa arụ ka a wee nwee ike wee kaachị afa yọng ma ọ bụrụ ndị oyibo dịka nsi wee kwu Oziọma Igbo asarugokwa nnukwu ọkụ with Anambra Ministry of Education ezokwu na ebido with Ministry of Culture mana ebe Oziọma Igbo na-agba nnukwu egwu ike na Ministry of Education maka anyị ji ụlọ akwụkwọ kọleji mee target group ụfọdụ agụgụ ejego Oziọma Igbo ejego njem n'imirikiti private schools especially mission schools ebe enwe population maka ihe Oziọma Igbo na-echeki bụ population ọ bụrụ jọs ịbanye n'elu school anyị ejego many Catholic schools na Anambra anyị ejego St. John of God ebe a eru ebe ahụ ụmụ akwụkwọ del anyị ejego Rosary College n'Ise ebe enwe population ụmụ akwụkwọ then o weruzie last year Oziọma Igbo wee wụbanye na public schools so anyị na Commissioner for Education Honorable Professor Mrs. Ngozi Chumude anyị na ya na-abụ na netwọk sikwa ike anyị ejego na 2 public schools ka anyị trygo Igwebuike na Kenedike Secondary School ka ifuru na-eme ma unu lụọ na school anyị na-akụzi nkụzi ọnataluchi enyelu unu ka masịka ngesi wee kwuru ya onwelu time frame enyelu na gbọsị dị otu anyị bịa kụzie Igbo anyị ka na-anụ ọgụ ya anyị ka na-anụ ọgụ ya ọ kind of motivational talk ka anyị na-eje motivational talk anyị na-ezute ụmụ akwụkwọ oge assembly ọgbakọ nke ụtụtụ ọ na-abụkarị the best time maka mgbe ahụ isi ka juru onye ọbụla oyi anyị bịazie anyị enye ha nkụzi gbasara ọnatalichi ihe anyị ji wee webata nkụzi ọnatalichi bụ dịka anyị si wee kwu na sọbụ na ụda gbasatara asụsụ Igbo ka ife bụ ọnatalichi ọnatalichi bụkwa ochie asụsụ Igbo mana ndị mmadụ aha etinyeke ya n'okwu aha anyị nwa bịa bubata ya ọnatalichi bụ nsonye ntụntụ oyibo na maka ụfọdụ oyibo na-adị mma iji wee pịakọ ihe dị anya m ga-asị gị na a generic name maka onyinye dị iche iche mmadụ bụ wee bịa ụwa njikwa n'oyibo nwantịntị sị gị na all natural potentials mmadụ ji bịa ụwa n'ụdị gifts, talents and temperaments. Akala aka. Gifts, talents, temperaments. Gifts, talent. Mmadụ izi usiokwu taa ka anyị na-ewepụta gbarie ya ọfụma mana nke kachakwuru n'ihu ọgụ na ha ncha bụ ọnatalichi asụsụ
ọnatalichi asụsụ bụ gịnị mother tongue ndị Igbo kpọrọ ya olunne amụrụ mmadụ o bụ ya bụ ọnatalichi wee bịa ụwa nya asụsụ ịnatachi gị ka ị na-abịa yes bụrụ onye Hausa amụrụ Hausa bụ ọnatalichi gị ọ bụrụ onye Igbo mụrụ Igbo bụ ọnatalichi gị ọ bụ na ịchọ ịsụ ya ịma eji gbakasị ahụ wee mụta ka esi asụ ya maka na azụ amụpụ azụ ha eji egosi ka o esi gwu mmiri ọ bụrụ maka onye mụrụ gị na efe na-asụ amakwara m idea na ndị be anyị bụ ndị Igbo nọ n'obodo oyibo mụchalụ nwa na ụmụfa na-adị anụ Igbo so na ọ bụ na ọ na-amụọ gị ọ bụ na ịnatagochi gị asụsụ Igbo dịka onye Igbo mụnwa fili na obi ọkwa na nkụzi na asụsụ akụzili gị ka ị ga-asụ so kedu ife bụ ife ị ga-agwazi ndị be anyị nọ ebe dị iche iche na-aga ha mụọ nwa na nwafa nara anụ asụsụ ọnatachi fasụbalịa nke ọnatachi ndị ọzọ ọ ihe anya mmiri ka ọ bụ ọ ihe anya mmiri maka na dịka m si gwa gị amụpụrụ mmadụ onye Igbo mụrụ ọnatalichi onye Igbo mụrụ bụ asụsụ Igbo ọ bụ na nne na nna ya chigharịa nwatakịrị ahụ ihu chee ya ihu sọsọ n'asụsụ ọzọ kpọrọ ya oyibo ịkpọrọ ya French ịkpọrọ ya German ịkpọrọ ya Latin ọzi ndị ahụ bụ ndị nnukwute ụta dịra maka dịka m si wee kwu ọnatalichi ndị mụrụ ụmụ nyere gị asụsụ ahụ ọ dị n'ọbara gị wee pụta adị mana ịdịkwa nna asụsụ abụrụ sọsọ ihe asụrụ asụ enwere nọcha na-akpọ body language dịka onye Igbo amụpụghị enwegasịrị ihe eji mara ndị Igbo ụmụ ihe ndị ahụ eji mara ndị Igbo ụfọdụ n'ime ha bụ ihe a ga-asụ asụ onwe ka ị ga-esi mee nwatakịrị anya ya bụ nwatakịrị ataghị akụ ị na-eti onwebeghị ihe ikwubeghị okwu onye ndị a ka a na-akpọ ndị ọbụla nwegasịrị nke ha ndị Igbo nwegasịrị nke ha ya o so na ya bụ ọnatalichi a na-ekwu okwu mana ọ bụ na ichepụ nwata ihu na ya bụ onye Igbo ịmụrụ echeghị ihu n'asụsụ Igbo a mgbe ọ ka dị na nwa ọ bụrụ Igbo nọọsụ Igbo ka ọ ya na-asụ ọ ga na-asụkwa asụsụ ndị ọzọ maka ndị ọka mmụta na ngalaba psychology si na sociology si na nwatakịrị ọbụla amụpụtara ọfụ na ọ ga-asụ asụsụ ịnọ ọ ga-ebunwu asụsụ ịnọ bido fọm mgbe ọ ka pere mpe ọ dị ka aha ịtọ aha ịnọ aha ise aha ise aha ịsa ibunye asụsụ ịnọ na ọ ga-ebunwe etu Chukwu si wee ke mmadụ ọ ga-ebukọta nwunye ya ka ị ga-esi bịazie bụ nwụpụta nwatakịrị iburu ọnatalichi asụsụ bụ asụsụ Igbo olu nne mmafuo buru sọsọ oyibo chee nwatakịrị ahụ n'ihu ọ ya amakwa akwụkwọ na-asụ nnukwu oyibo mana ihe kọkwara ya hikwọrọ nne ihe kọlịarịrị nne ife ọzọ nchọrọ iji ogo tupu anyị agabezie n'ife anyị ji aka wee bịa tata bụ otu afọ esi na gị na unu na Ministry of Education na collaborate unu ebido gị je na public schools o nwere arrangement unu mere unu na ndị na-akụzi Igbo na skuul niile dị iche iche o nwere ka unu si wee nwee any meeting point arrangement unu ebe unu na-afụ onwe unu wee nwee ike wee nnebanye anya n'ife kwesịrị na-eme dịka fanwa na-akụzi bụzi ndị agha ga n'ọfa maka arafere ụmụaka n'aka ịkụzi ife Igbo daalụ maka ajụjụ anyị na dịka nsi wee kwu anyị na Ministry of Education ka na-ahazi ihe anyị na ha na-abụji anyị na ha ejikọga ihe mana apịchasịbeghị ihe ọnụ ike ha nchapụkwana mbọ anyị gbagidere last year tupu ahụ gara aga ọgwụ ka anyị mara ka a ga-apịdo apịcha ihe apịdosi ihe bagasị ihe dị aṅa afa tupu ahụ banyebe mana nke ihe anyị ji bidogodo nke anyị bido bụ na nke anyị bidogodo just imiti ụmụ akwụkwọ gwa ha maka ọnatalichi kụziere ha maka ọnatalichi a bụ na anọtalichi anyị na-ekwu ya dị n'okpuru sogonoda anyị na-ehe ekwukwa na n'okpuru nọ ihe ebumpụta ụwa mmadụ nọ ya bụ praịmarị ebumpụta ụwa mmadụ bụ ya bụ asụsụ mother tongue na-eji mụ mmadụ ha cheka federal gọọmenti fọ wee sị kịta na a ga-ebubata ya bụ asụsụ olu nne na skuul ọkwa bịa mbọsị ya diskọs kwa na studio federal gọọmenti nọ olu nne ga-abụzi asụsụ
a ga-eji region ọbụla ha ga-anya Igbo bụrụzi asụsụ Igbo na primary schools secondary school asụsụ a ga-eji na-akụzi ife a ga-eji na-akụzi iwelu Igbo na-akụzi English wele Igbo na-akụzi history biology chemistry na ihe ndị ọzọ na primary school enwere ike ọma mbụ 100% mana ebidogodi ya n'ụdị ngiri Igbo ebidogodi otu ngiri Igbo ụdị anyị na-asụ ebe o metezi aka ya bụ ihe abala maka Rome was not built in a day. Ọ dị madalụ ọ bụ na ị na-esonyela anyị biko kaba arụ ka ị gee ntị ọ bụ na ị nwere ife ị ga-ajụ ịkpọọ na nọmba dị na screen gị jụọ Obinwoye Maazị Obinwoye mụ na ya nọ ebe a tata ịghọtago ọ dị mma ife anyị si na anyị bịara ịkpata bụ 2023 ABS Oziọma Igbo Asọmpi Nkenke Edemede Igbo short story kedu ka isi wee esi tụkata alụ of course ama m na anyị nwaso n'ihe a na-eme kedu otu iche na a ga-esi wee mee ife a kọwala anyị ndewo asọmpi Nkenke Edemede Igbo bụ dị n'okpuru Sogonode afa ga asọbụkwa Sogonode ọ dị n'okpuru Sogonode maka nọ nyaba asọmpi efu nkenke anyị emeghe n'ụdị apụtazịa ide ofe encyclopedia butela anyị si anyị ji egọba nọ maka na na-ede asụ Igbo ife a ga-ede bụ nkenke anyị kọwachara ọfụma sị nọ ọ ga-adị na otu peji ahụ ga-abụ A4 size paper ọ ga-adịkwa na fọntụ Igbo ka ọ ga-abụ idesi ya eweta ya mana Igbo ka idelu mana ọ ga-aga na online maka na anyị nwere email adreesị anyị tinyere partnership anyị na ABS bụ Oziọma ABS @gmail.com ọ dị na ọ na-aga steady na jingle a na-eme gbasatara ya a na-eme registration ka esi eme registration ya bụ 500 naira ha ncha na-agakwa online onweghọ ma nke idere ede ma ụgwọ ịkwara akwa ncha bụ online ndị akaụntụ partnership bụ akaụntụ ndị ABS ọ dịkwa na that flyer efolo design ego one ka eji register 500 naira mana ọ bụrụ ọjọọ maka 500 naira ihe ji tinye bụ ihe ndị Igbo kpọ commitment ndị mba anyị na-abụ enyeghị ife ha na nkịtị na-abụ ha anaghị amụ uru ọbara echetara mgbe anyị nọ na ụlọ akwụkwọ kọleji ụmụ ndị na-akpọ ndị Gideonite anyị bịachara ụlọ akwụkwọ kọleji anyị from JS1 to SS3 ha bịachara ya ugboro na-atọ kechacha anyị baịbụl niile ahụ ọ dịghị nke na-eso na-eru ya eziokwu ka m na-agwa gị ha bịa nyecha anyị baịbụl ị na-ana skuul ịmahụ ya mana baịbụl ahụ bụ na ịkwụrụ ụgwọ ya no matter how small ka ọ penaghị mpe ịtụnyere dịka ego ịtụnyere ya ị ga-echekwaba ya ihe ncha bụ ihe agbakwasara ụkwụ ọ napụghọ anyị nwee sị ngwa tiebenu maka na part of ịkwalite ya bụ asụsụ Igbo etu esi okwu si tiebenu emezeka mana ime omilikiti ihe mego n'ụda ahụ anaghị amịta ụdị mmịmị enebara anya ọ ga-amị and apart from that o nwere ego ihe nrite gbara agba Oziọma Igbo ife a ga-erite ka anyị mechegodo maka kwuchegodo okwu registration a isi na onye akwụọ 500 naira online kedu ife ọzọ ọ ga-eme gịnị na gịnị ka ọ ga-eme to register ọkwụ ha 500 online ọ bụ na oji na bankị kwụọ maọbụ imikiti ji fon ha akwụ mana nke mezi o wee tọkarị ọtọ na POS juziri ebe niile POS ozi na POS kwụọ ụgwọ enye details afịa ga-ezu oke na ya bụ POS o sendekwa ya as an attached document maka that Oziọma Igbo address oziomigboabs@gmail.com bụ email ebe ị ga-asọmit edemede gị ị ga-asọmit kọtanya na that teller eji wee kwụọ ụgwọ ị ga-asọmit kọta ha ncha online mana ị ga-esend ya as attached document ụmụazị kịta ama ihe kọmputa na-ekwu ọ bụghị ọjọọ si imeghe dị email type ihe ịchọ mba ịtaịpụ ya na A4 size Microsoft Word dị n'Igbo font Igbo New Time Roman enwere font na-ataịpụ Igbo ndị jikwa Android phone ga-ataịpụ nnukwu Igbo ọ bụ na Android ga anaghị ataịpụ Igbo ị ga-download ya from Google Play Store
ndị ọcha mere ihe niile ọ dị izi kịta Igbo language keyboard ọ dị na Google Play Store Igbo language keyboard ị download ya itinye na install ya na phone gị ị na-ataịpụ ihe Igbo ga na-apụta na ya ị download kwa Microsoft Word ị ga-eji Android phone gị type edemede ahụ send ya as an attached document ya bụ anyị nwa nweta emeghe ya as an attached document ọ ga na A4 size font 14 dịkwa n'Igbo font the same thing with teller ahụ iji or POS ahụ details of ihe iji wee kwụọ ụgwọ a ga-asendekwa as an attached document so mgbe nweta email gị those two information na-aba ahụ gbasatara gị nke iji idele edemede gị na nke iji wee kwụọ ụgwọ ha na-abụgadị na edemede gị ahụ ga-ebukwa ihe anyị kpọrọ biodata tupu idebe edemede n'elu afa gị ebe ibi steeti isi wee bịa ebe ibi ebi steeti isi wee pụta na phone nọmba ha ịnọ ịnwekwara edekwa afọ na-ede ma ị chọọ mana anyị kwuru na ndị niile ga-etinye ga-adịkwa ama ndị less than 15 years onye ọbụla gba dị less than ahụ 15 onye ọbụla pekarịrị ahụ 15 ezughị oke ihe anyị ji mee ya n'ọfụ bụ na ụmụazị na ndị okenye ama eje na-azọ ihe ndị ọcha ga-asị na bias dị ya ọ ka ewepụ ya bias ka eji wepụ ụmụaka so kedu ebe arọ bido kedu ebe o jedebe onweghị ebe o jedebere ihe anyị ejighị onwe nwee ebe o jedebere bụ na ụmụazị ihe anyị abịa na nya 15 mgbagobe bụ na ị na-anya ka esi agụ akwụkwọ kịta ije na SS2 SS1 SS2 even SS3 kịta ụmụazị 15 na-abachago maka ka esi agụ akwụkwọ kịta a na-agụ akwụkwọ zan echere mgbe anyị delụ GCE mgbe nke anyị na early 90s ụmụ nwa mụ na ya na-abụ gụkọrọ akwụkwọ SS2 ka anyị nọde GCE ahụ ihe o nwere English language bụ A1 adịghị enwe A1 na-enwe English language o nwere A1 so ọ bụ na ọ dị 16 years dee A1 English language I think ụmụazị be anyị mmanya ha na-eme a na-azụ ọfụma 15 16 nwekwara ike ide A1 na edemede a na-ekwu maka maka bọsa na ụdike na mba ka a mụkwara ibie ọ bụ ọsọ Igbo ka eji akpa ike ejikwa Igbo akpa ike and ọ bụ ka ha ahụ mana ha ji wesị ka ndị egwu 15 wepụ ka ọ hapụ dịka ụmụazị na ndị okenye ọ na-ama aka ọ ka ji wesị na onye a ga-eri 15 years ka anyị ma na ụmụazị 15 erugo senior secondary kịta ọ ha gbakwasara ụkwụ isi na Oziọma Igbo bụ na Anambra steeti ka ọ ka nọ mana ebe anyị dị state of origin ọ pụtara na asọmpi a na onye ọbụla bụ onye Igbo ebe ọbụla ị nọ ga-esonye mụ na asọmpi a daalụ maka ajụjụ na Oziọma Igbo ka nwere sọsọ ọfisi na Anambra apụtaghị na asọmpi a bụ sọ onye Anambra ka ndị Anambra ka ọ dịrị ọ pụtaghị ọ bụghị ihe ọ pụtara asọmpi a jezuru ụwa niile maka na online online ịntanetị mere ihe niile kịta ụtọ online ọsọgụ nọ US ọsọgụ nọ London ịdị interested itinye sọsọ ị ga-emezi bụ na ọ bụ na iso na ahụ gị bata iso na ndị mere ọfụma dịka isi ekwu na the first one bịa nabata nya bụ edemede gasị nke izizi bụ anabatacha edemede nke ọkpa nke ịbụọ ya bụsị ndị ahọtalụ mmadụ iri ise izizi ahọtazi bụ ndị ga-abịa ABS maka ịkwa nkwata nkwa nke ikpeazụ ya gasị ebe a ka a ga-anọ ka a ga-esi wee kwa nkwata nkwa ihe niile aha anyị nabata maka ịma na anyị siri n'ọsụgo n'ụdị maọbụ ede agụa ihe niile aha edere nwe nke Google anyị online idere online nwebeghị nke ịgụrụ anyị mana mgbe anyị nechara ihe idere fụ na ihe idere dị ebube na osonyere ewee banye idezie na ABS ịgụọla anyị ihe idere obekwa ha na ịgụọla anyị ihe idere maka na anyị nwere idea na Naijiria jọchachalụ njọ kịta jọchacha ka o si jọ n'ụdị ụmụazị na-agbakarị egwu nya mmadụ deelụ m jọchaka unu akwụkwọ na-ede kịta nya ị nwere ike mmadụ edeelụ mmadụ nye weta mmụọ ga-agbazi bụ mgbe ị ga-abịazi na anya bụ final ihe a na ABS ewetazi ihe a mmadụ dere gị iwetara si gị gụọ ịgụọnụ ayafụrụ ka isi wee gụ den ụmụ gasịkwazi ihe ndị ọzọ so gasịkwa ego nke ahụ ịdere enwere ike nye gị nke onye ọzọ dekwazịrị sị gị gụọ mbọ niile ha na-agba bụ imeghe ka ị mara na-agụ na ede asụsụ Igbo imilikiti na-abịa nye ha oyibo akpụta ha n'ụla nye ihe dị n'oyibo pịa ọgụbịa ozigbo ịchata nza anyị chọrọ ka asụsụ Igbo gbagọtakwa etu ahụ ị na-alagụ ụlọ akpụta gị na ya ị gụọ ya
ọ ya bụ na asụsụ Igbo ada anwụ ha anwụ ọ makakwa ọ dị ma o nwere ife ọzọ anyị fụrụ ebe a maka mgbe a ga-ebido itinye akwụkwọ anwa kedu mgbe ọ ga-ebido kedu mgbe ọ ga-ebi ebidogo registration na itinye edemede a n'ime online like you said daalụ ebidogokwa ịnabata edemede o bidoro ehi ka ọnwa Jenụwarị na 20 ka o bidoro mana ka m gwakwa gị na nke a bụ agba nke mbụ maka partnership a Oziọma Igbo na ndị ABS bido emeghị n'ụdị ofu mme ofu nwụ emeghị ofu mme ofu nwụ onweghị ihe anyị rubere n'obi wee bidie anyị ama nweta no agba nke mbụ a ga-anabata edemede between January 20 bido na January 20 ruo na March 20 ihe anyị ji wee mee ka o too ogologo etu ahụ abụọ ka imirikiti ndị mmadụ nwee ike wee sonye ka anyị bịakwa na ọ dị ka onwe ya sonyela anyị onye ka anyị na-anọ ụtụtụ ọma ụtụtụ ọma daalụ gbatunete Igbo okwu gị gwana anyị afa gị na ebe isi akpọ kedu afa gị ebee ka isi akpọ anyị ebee ka isi akpọ ka ebe isi akpọ Ifeanyị ebee ka isi akpọ anyị Ọkanọt bụ ebe Ọkanọt na Anambra steeti kedu ebe na-azụ Ọkanọt kedu obodo isi akpọ anyị Mgbakwu ịbịanụ ngwa jụọ ihe ị chọrọ ịjụ Ifeanyị onye Mgbakwu biko onye chọrọ ịjụ bụ ọ bụrụ na onye nwe Android phone kedu ka ọ ga-esi wee mee kedu ka ọ ga-esi wee dee edemede a kedu ka ọ ga-esi wee rejista ọ dị mma o nwere ife ọzọ ị chọrọ ịjụ ngwa daalụ chee ka ọ zaa gị ya okay onye ga-esonye n'edemede a abụghị Igbo na ọ ga-enwe Android phone kama ịma na ndị ọcha mere ihe niile ọ dị so o wee dị nye ọ dị tele na inwe ike nọ na palọ be were Android phone mechie niile mana ọ bụrụ na ị nọ na inwe ha Android phone imirike ka ji akpọ aza anya phone akpọ aza sọsọ ịza ekwentị enwere imirikiti business centers anaghị achọ ha nọgasị business centers ebe mmadụ nwere ike ije wee mee online many business centers na-anọkwu online maka ma ihe jambo ma ihe ndị ọrụ oyibo ma ihe ụmụ skuul niile ha ncha na-agachazi online kịta ya ije na business center iru ebe ahụ gwa ha ihe ịbịa idecha edemede gị ahụ nye ha edemede gị ha type na A4 send ebe gị as an attached document dịka isi okwu ọ ga-adị na font 14 ide dịka isi okwu afa gị phone number gị afa gị ebe ibi state of origin na akara ekwentị gị ọgwụ ide ya niile idezi edemede gị n'okpuru ya ha ncha ga-aba na one page and ọma nkarị 400 words ya narị anọ mkpụrụ okwu narị anọ bụ ihe ga-adị na ya ji mee na ọ ga-adị na font 14 eweta ọ dị na one page ọ ga-adị izi ndị ga-afụ maka mark ya wee wepụta ndị a ga-ewepụta ọ ga-adịrị ha izi ọ ka anyị ji mecha ya nyecha kwucha ihe ị ga-agbaso ụkwụ wee nwee ike wee dee ya ha ga-emere gị otu akwa ịkwụkwọ ụgwọ POS ndị milikiti ime ha na-emekwa POS ịnọkwa ebe ahụ ịkwụ ụgwọ ọ print ya akwụkwọ iji kwụ ụgwọ ọ ga-enye detail ị ga-agwa ha ọkọwa na gị nwa bụ Ifeanyị onye dị etu a mee nka ime ya photocopy ha send copy ha mgbe ha na-esend that MS Words ebe attach receipt send kwa nka document ha ncha ga-apụtakọta ọnụ emepezie email gị afụ those two ọbụna ego ijikwa ụgwọ esogho ya wee bịa o mekwara that entry gị ọ dị invalidated ma ịsụkwa oyibo so ọ ga-adị mee ya ọbụna ọ dabara ọ dị mma ikwu na Ifeanyị na-ekwu tupu Ifeanyị wee bata bụ na ife a bụrụ one of something ọ bụrụ ife a eme na ofu mme so nke a bụ first nke izizi emechaa anya ife dịka ugboro neke nwee ike ime ya na-arọ ka omenarọ ka ọ ga-abụ ọma bụ omenarọ mana ihe omeji na-abịa n'ike bụrụ uru mana ndị Igbo ka ha si esonye ihe ha na-esonye ihe ọbụla akpọrọ ihe Igbo n'ike ọ bụrụ ka na asụsụ ndị ọzọ
anyị ka ji eme ya na ọ ga-abanye anyị ga-eme gịnị na kwọta first quarter now January to March anyị eme efinishie na March ending April anyị bido second quarter iru na end of April May June na end of June emekwa ọ bụ na Chineke teela anyị ude ta isi anyị abịa ma tee ya ude ndị Igbo bido sonye ipe ọfụma maka gwa ịma na chọrọ ka nkwu maka irite si ngwapịa ihe nrite dị na ya zakwara afọ gbasara gị wepụ na anyị ka na-abịa ọ zara afọ ya emebie ndị Igbo ghọta ihe a na-emela ha n'ụdị na a na-azụ ka iwere asị Igbo kpọrọ ihe bịakwa na-emekwa ka iritekwa ihe gbara agba n'ime ọsara ọkụ enwere ike kịta mgbe ọ ga-abụzi oruo ọma abụzi sọsọ ihe ọnwa ịtọ ga-emezie ya anakọgide ọnwa ịtọ a na-emezie kwa ọnwa bido ha eme ya ọ dị mma ngwa gaa n'iru gwazi anyị ihe nrite sie dịka nsogbu ihe nrite so n'azụ maka ndị Oziọma Igbo na ndị ABS nechara anya mana ị na-achọ ka ịkwalite mmadụ n'ihe onwe ndị ọcha na-akpọ motivation ihe mkpalite mmụọ ọ motivation aha ka anyị ji wee sị na first prize na ya onye ga-agba onye nke mbụ ga-enweta 150,000 naira. Wow, ife agbakọbela ife ọ bụghị ihe ụmụazị 150,000 naira. Ebe ka ya egote nwana onye nke abụọ ga-erite 100,000 naira. Ọkwa na cash. Onye nke ịtọ 70,000 naira. Onye nke ịnọ 50,000 naira. Then maka na mmadụ ise ga-abịa na finals aha isi onye nke ise bụzi ihe anyị ga-emezi bụ ọ bụ na emeghe na cash kwazi enwere ike nyezie ya ha na-akpọ consolation prize. Enwere ike nye ha na-akpọ consolation prize. Ọ ka anyị kwu ka anyị esi mee mana obeekwa n'ihe a bụ ka bụkwa mbido. Ọ bụ na Ozio na asọmpi nkenke edemede Igbo etu ndị Oziọma Igbo na ABS si were apịa pigide petie ihe a na-apịa enwere olileanya na ndị dịgasị anya ụmụafọ Igbo nwere agba ihe Igbo na-asọ ụsọ ga-ebido tinyebe aka n'ihe a na-eme ha mgbe ha tinyebe aka n'ihe a na-eme ihe nrite dị na ya ga-agba agba karịa ka o si wee dị ka anyị si wee dobegoro kịta mana nke a ka bụrụ mbido n'ụlọ atọ ụtọ wee kwobi ekwobe. Ọ dị mma ọ nwere ife ozi anyị chọkwara izu unu ka anyị wee na-aga n'iru dịka anyị na-achịkọta anyị sị na ọ bụ na ị chọrọ isonye n'ife a na-eme ịkaba arụ kwụnye 500 naira registration fee gị na akaụntụ ndị Anambra Broadcasting Service. Akaụntụ anyị anwa bụ na UBA ka ọ dị and akara ya bụ 1000642 320 1000642 320. Ọ dịchasị na flyer na ife akwụkwọ anyị na-enyesi unu then ị na-efe your form cheta denye afa gị afọ obodo gị afa steeti gị ebe ibi iwee denyekwa fon nọmba gị a ga-eji wee kọntaktị gị ụmụ ihe niile ọmụzi n'ife nna anyị ukwu nwee kosigbalị gị anya ijezie na webụsaịtị anyị Oziọma Igbo abs@gmail.com Oziọma Igbo abs@gmail.com all in small letters. Okay, otu a ka anyị si achịkọtakwana ya tata ka anyị wee nwee ike wee nọghalịa because anọghalịa ọ dị ma Obi Nwoye onye nhazi Oziọma Igbo kedu ozi ikpeazụ na-ezi ndị be anyị dịka anyị na-achịkọta? Enwere obere ukwe m chọrọ iji wee chịkọọ ya. Ukwe ka mbem? Ọ bụrụ mbem, ọ bụ na mụ na Ogbu Ọja anyị ka amụ ya ka mbem. Aka m alaiki mana mụ na Ogbu Ọja anyị ha wee bịa so m na-etinye ka obere ukwe. Sụgo n'ude ka Oziọma Igbo kpụ n'ọnụ ka ABS kpụ n'ọnụ. Sụgo n'ude sụba Igbo gụba Igbo n'ubi Igbo debe Igbo. Sụgo n'ude ka Oziọma Igbo kpụ n'ọnụ ka ABS kpụ n'ọnụ. Sụgo n'ude sụba Igbo
very proud na-ekwu ya bụ ọtago anyị bụ ndị na-eme ọnụ ndị ji ife anyị nwere obodo anyị eme ọnụ daalụnụ otu a ka anyị si achịkọta ya tata dịka anyị na-ekenekwa gị Maazị Obinwoye Oziọma Igbo daalụ dịka isonyela anyị tata ndewo ọ dị mma ijezie ịkaba arụ je mee ife agwa gị mee ka i wee so n'ife a na-eme ịghọtago afa mba Ijeọma daalụnụ ka anyị nọkọkwa echi Anambra Broadcasting Service, in partnership with Oziọma Igbo, brings to you Asọmpi Nkenke Edemede Igbo Short Story Competition, also known as Sugunude, meaning speak, read, understand, and write Igbo language. This is our contribution to the development and preservation of Igbo language. Prizes to be won include: first prize 150,000 naira, Second prize 100,000 naira, third prize 70,000 naira, fourth prize 50,000 naira plus other consolation prizes. The short story or essay must be in Igbo font size 14, and must be in A4 size paper containing between 380 and 400 words. To participate, pay your 500 naira registration fee to Anambra Broadcasting Service UBA account number 1000642320. Write your biodata in the format below: name, state of origin, residential address, and telephone number. Then write your essay and send to the email address oziomiboabs@gmail.com as an attached document. Also, send a copy of the teller for the entry payments of 500 naira only as an attached document alongside the essay. Entries are open from Friday 20th January to Monday 20th March 2023. The first 50 shortlisted persons will be invited for auditioning, after which the first 5 persons will battle for the finals. For more details, visit our website at www.absradiotv.com or Mazi Obinwoye Oziọma Igbo page at Facebook, or call these numbers: 0803-848-6366, 0803-957-4516. Contestants must be 15 years and above. Sugunude. Speak, read, understand, and write Igbo language. Ụzọ enwere ike iji kwalite asụsụ Igbo n'obodo anyị wụ na mbụ ndị nne na nna ya na-asụrụ ụmụaka ha Igbo, maka ịbịa n'ezinụlọ dị iche